pointed against apostasy. And also for this is the heritage of the Son of Musa. Father, we are fighting the fight of justice. Let justice prevail and reign in the name of Jesus. Father, may the coming of the governor in this command today be a remarkable evidence. Let it bring joy, bring peace, bring happiness, bring encouragement. In the name of Jesus. Father, we gladly celebrate the people. In the name of the Father and the Son and the Holy Spirit. So all you shout amen, praise God to Jesus. Thank you very much. Can we put our hands together for in the history of the Kola, we all know the Kola doesn't speak English, but the Englishman eats it. Anybody here who is the son of the soil? So please come forward. Badola, Njenje na nuna bekee. Chineke amara kere ọjị, ya wachi baraba. Anyị ga-asọ ọjị. Ata ya anya tara ndụ, kpọrọ ọganihu, dara obi ọma. Dara ihe so ihe ọma. Ọ ga-agajila the gọvanọ Ọkpani BJ. Gọvanọ Megebe Arịmma. Gọvanọ onye obi ọma. Gọvanọ ya kwuo ya mere o jiri ka Chineke chema ya. Mee ọrịla ya mma niile ezinụlọ ya mma. Ya na-eje ya baa. Ya nakwara ekwu ya eme. Chineke lekwa ya chema ya.